So hello, welcome to today's lesson. N'ụbọchị taa anyị ga-enebanye anya na omenala Igbo. Omenala anyị na-aga inebanye anya na ndị Igbo nwere omenala dị iche iche eji mara ha. Ma n'ụbọchị taa anyị ga-ahụ maka otu n'ime omenala ahụ ndị Igbo eji mara ndị Igbo. Today we're going to look at one of the culture, one of the Igbo cultures that Igbo people are known for. That's what we're going to do. Omenala is culture. So today we're looking at otu n'ime omenala ndị Igbo, one of the cultures that Igbo people have. So this culture today is Igozi. Igozi is running errands. Igozi. And I'm just going to read this text for you, and then two things you will be gaining from this lesson. The first one is that you're going to learn about this culture of Igbo people, how it applies to Igbo people in their daily lives. And the second is you're going to learn to read. With this text showing on your screen, you'll be able to at least practice or read along, and then you will learn some new words today. Okay, so let's begin. Ka anyị bido. Igozi. So you just have to wait for me to read, okay? Read along, and after reading, I will come back to explain what it is using English and Igbo. And at the end of the day, I'll highlight words that I feel that you may not be familiar with. So let's read along. Igozi bụ otu n'ime ụzọ ndị Igbo si egosi omenala ha. Igozi bụ mmadụ ịgara onye ọzọ ozi. O nwere ike bụrụ ebe dị anya ma ọ bụ ebe dị nso. Ọ bụ nwata na-agara okenye ozi, ma okenye nwekwara ike ịgara nwata ozi ma ọ dị na mkpa. Ozi nwere ike bụrụ ozi ụlọ, ezinụlọ, ma ọ bụ ozi ilo. Ozi dị n'ụlọ bara ụba dịka ichu mmiri, ije ahịa, ịga ọrụ n'ugbo, isi nri, ịsa efere, dịrị gawazịa. Onye abụghị onye ezinụlọ mmadụ nwere ike zie ya ozi ọga. Ọ bụghị iwu na onye mmadụ na-aga ga-agara ozi ga-abụrịrị nna ya, nne ya, ụmụnne ya, ma ọ bụ ndị ezinụlọ ya ndị ọzọ. Onye isi n'ụlọ ọrụ mmadụ nwekwara ike ịgara onye ụlọ ọrụ ya ozi. Onye isi n'ụlọ ọrụ nwere ike izi onye ọzọ ozi, onye ahụ aga ozi ahụ. Nwoke na-agara mmadụ ozi, nwanyị na-agakwara mmadụ ozi. Dịka m si kọwaa, okenye nwere ike ịgara nwata ozi. Ọ bụrụ na nwata anọdụ na nsogbu dịka n'ọrịa, okenye nwere ike ịgara ya ozi dịka ịzụtara ya ọgwụ ma ọ bụ ihe oriri. Ihe ọ na-egosi bụ na nsọpụrụ enweghị oke. Aka nri kwọọ aka ekpe, aka ekpe akwọọ aka nri. Nwanyị ka ọ dịrị ịgara di ya ozi, ma ọ ga-adịkwara nwanyị ka ọ dịrị ịgara di ya ozi, ma di ga-agakwara nwunye ya ozi ma ọ dị na mkpa. O nweghị ahịa onyunyu dị na mmadụ ịgara mmadụ ibe ya ozi. Ihe ọma so ịgara mmadụ ozi bara ụba. Mmadụ nwere ike inweta ihe onyinye n'aka onye ọ gara ozi. Nwa agbọghọbịa alụbeghị di nwere ike site n'ezigbo omume nke bụ ịgara mmadụ ozi nweta onye ga-alụ ya. Onye nkụzi gara m ozi n'oge gara aga si n'aka m nweta ezigbo di. Ịgara mmadụ ozi na-egosi ezigbo omume nke na-eweta ezigbo ihe na ndụ ndị mmadụ.
Okay, so that's the text we are going to look at. Nke a bụ ihe anyị gụpụta gị ka anyị nebanye anya ugbu a. Isiokwu ya bụ gịnị? Ịga ozi. I said earlier, running errands, ịga ozi. Ịga ozi, it says, bụ otu n'ime ndị Igbo, otu n'ime ụzọ ndị Igbo si egosi omenala ha. Otu n'ime ụzọ, one of the ways Igbo people show their culture. Let me use a notation. One of the ways Igbo people show their culture. Okay? This is otu n'ime ụzọ ndị Igbo si egosi omenala ha. One of the ways Igbo people show their culture. Ịga ozi bụ mmadụ ịgara onye ọzọ ozi. Onye ọzọ, another person. Take note. Onye ọzọ means another person. Onye ọzọ, another person. Mmadụ ịgara onye ọzọ ozi, to run errand, ịga ozi. Message, ozi, sending someone an errand. So it's one of the ways that Igbo people show their culture, to run errand for another person. So, o nwere ike bụrụ ebe dị anya, ebe dị anya, learn. Ebe dị anya is far. Ebe, place, dị anya, far. Ebe dị nso, ebe, place, dị nso, dị anya, far, near. So it could be a far place or nearby. Now, ọ bụ nwata na-agara okenye ozi. It says here, ọ bụ nwata, it is the child, okay, that runs errand for the adults. Ma okenye, however, take note, okenye, adult, nwata, child. Nwata in this context, child, okenye, adult. Ọ bụ nwata. So who should be the one to run errand? It's a child that runs errand for the adult. However, okenye nwekwara ike ịgara nwata ozi ma ọ dị na mkpa. Okay? Okenye nwere ike ịgara nwata ozi ma ọ dị na mkpa. Ọ dị na mkpa when it's important. When it's important, ọ dị na mkpa. Ozi nwere ike bụrụ ozi ụlọ. Ozi, you already know that ozi is errand. Ụlọ, house. Ozi ụlọ. Okay, that's domestic chores, errands. Ma ọ bụ ozi ezi, ilo, outside. Ozi dị n'ụlọ bara ụba. Ozi dị n'ụlọ bara ụba. Bara ụba means many. There are many. Dịka ichu mmiri, ije ahịa, ịga ọrụ n'ugbo, isi nri, ịsa afere. If these are house chores, the errands that one can run at home. Ichu mmiri, ije ahịa, ịga ọrụ n'ugbo, isi nri, ịsa afere. These are daily activities. Ichu mmiri, fetching water. Ije ahịa, going to the market. Ịga ọrụ n'ugbo, going to the farm. Isi nri, cooking. Ịsa afere, washing plates. dgz dere gawazịa. Onye abụghị onye ezinụlọ mmadụ nwere ike zie ya ozi ọga. If someone who is not your family member can send someone on an errand, the person will go. This, remember, is how it is. This is how we live in Igbo culture, in Igbo land. It means even if someone is not from your family, the person can still send you on an errand, okay? Ọ bụghị iwu, it's not compulsory. Take note of this expression. Ọ bụghị iwu, it's not compulsory that na onye mmadụ ga-agara ozi ga-abụrịrị, must be, nna ya, nne ya, ụmụnne ya, ma ọ bụ ndị ezinụlọ ya. Ọ bụghị iwu, it's not compulsory. Na onye mmadụ ga-agara ozi ga-abụrịrị, must be, nne ya, nna ya, ụmụnne ya, ma ọ bụ ndị ezinụlọ ya ndị ọzọ. Onye isi n'ụlọ ọrụ. Mmadụ nwekwara ike ịgara onye ụlọ ọrụ ya ozi. Mmadụ,
someone in this context doesn't mean human being, just someone, okay, or one. Nwekwara ike can also, take note, nwekwara ike can also, ịgara onye ọzọ ozi, can also run errand for a colleague. Onye ụlọ ọrụ ya is someone's colleague. You work in the same office. Onye ụlọ ọrụ. So one can also run errand for his or her colleagues. Onye isi n'ụlọ ọrụ, especially onye isi. Okay, onye isi is the boss. Okay, a boss, someone that is superior in the office. Nwere ike izi onye ọzọ ozi, onye ahụ aga ozi ahụ. So a boss or someone that is superior can send a colleague on an errand. The person will go. Nwoke na-agara mmadụ ozi, nwaanyị na-agakwara mmadụ ozi. So it's not gender discriminative. Nwoke na-agara mmadụ ozi. Nwoke, a man can run errand. A woman can also run errand for someone. Okay? Ọsị, dịka m si kọwaa, okenye nwere ike ịgara nwata ozi. Like I said, an adult can run errand for a child. Okenye nwere ike ịgara nwata ozi. Ọ bụrụ na nwata anọdụ na nsogbu, dịka n'ọrịa, ọ bụ na nwata anọdụ na nsogbu is problem, trouble. If a child is in need, or it's in this context, is in need, you will put it, so it's not okay. It's not okay. Dịka, for example, being sick. Okenye nwere ike ịgara nwata ozi. An adult can run an errand for the child, buy the person food, buy it drugs, and all that. Maọbụ ihe oriri, ịzụtara ya ọgwụ, medication, or maọbụ ihe oriri or food, ihe oriri. Ihe ọ na-egosi bụ na nsọpụrụ enweghị oke. Shows that there's no discrimination, there's no barrier in respect. Aka nri kwa aka ekpe akwa aka nri. Ihe a bụ okwu ndị Igbo. That's one of the expressions Igbo people use to talk about reciprocity. Aka nri kwa aka ekpe akwa aka nri. Do you know what is aka ekpe? Aka nri, right hand, left hand. Nwaanyị ka ọ dịrị ịgara di ya ozi, ma di ga-agakwara nwunye ya ozi ma ọ dị na mkpa. You are seeing ma ọ dị na mkpa again when it's important. Nwaanyị ka ọ dịrị ịgara di ya ozi, ma di ga-agakwara nwunye ya ozi. O nweghị ahịa onyunyu. Ahịa onyunyu means loss. O nweghị ahịa onyunyu, there's no loss in running errand for someone. O nweghị ahịa onyunyu dị na mmadụ ịgara mmadụ ibe ya ozi. Take note, mmadụ ibe ya, fellow human being. Ihe ọma so ịgara mmadụ ozi bara ụba. We are seeing bara ụba again. Bara ụba means there are many. Ha bara ụba, ha dị ọtụtụ, there are many. So it says ihe ọma so, good thing that follows running errand. You can only get good things from running errands. There are many. You can get so many good things. But when ma to say, nwa agbọghọbịa alụbeghị di. Nwa agbọghọbịa alụbeghị di. Nwa agbọghọbịa na-aka alụghị di. An unmarried lady nwere ike site n'ezigbo omume bụ ịgara mmadụ ozi nweta onye ga-alụ ya. Nwere ike could from running errand, which is a good behavior. It's a sign of a well-trained child in Igbo culture. One of the signs that the child is well brought up is running errands for seniors, for adults. Okay, that is the Igbo culture. Okay, I don't know how it is where you are, but this is how we know that a child is well trained. Onye nkuzi gara m ozi n'oge gara aga si n'aka m nweta ezigbo di. So the writer is saying here that the teacher, one of the teachers that he run errand for him in the past, got a good husband. So by the fact that this teacher was good enough to help him run an errand, didn't see herself as too big. I'm not your maid, I'm your servant. Was humble enough to help him with an errand. Perhaps he recommended her to someone who got married to her, and they turned out to be ezigbo di, a good husband.
That's how he said it, how he put it. Ịgara mmadụ ozi na-egosi ezigbo omume nke na-eweta ezigbo ihe na ndụ mmadụ. Na-egosi ezigbo omume. Ịgara mmadụ ozi na-egosi, it shows good behavior, ezigbo omume, good behavior, nke na-eweta ezigbo ihe na ndụ mmadụ, nke na-eweta, which brings good things to someone's life. So ịga ozi anaghị eweta ahịa onyonyo, ọ na-eweta ezigbo ihe na ndụ ndị mmadụ. ị nwere ajụjụ? Do you have any question? Drop it in the comment section. I will respond to you. This is where I'm going to stop this lesson. Like I said, what have you learned? We are able to read the text. I've told you today that Igbo people, one of the ways of otu n'ime omenala anyị bụ ịga ozi. Ịga ozi izi nwata ozi ọga ọ bụghị mmegbu. Ọ na-egosi ezigbo omume. It's not child abuse. It is one of characters, how we show humility, service, teaching someone when you are young to serve others. As you can see, okenye nwekwara ike ịgara nwata ozi. Okay, so ebe a ka m ga-akwụsị n'ụbọchị nke tata. Binye aka na mmasị nke ndị bekee kpọrọ like, binyekwara anyị aka na subscribe. Biko dee ajụjụ gị na comment section n'ọbọ kparị nkata. Dee ajụjụ gị ma ọ bụ na ị nwere ajụjụ. Ọkwa na o nwere ihe ịchọ ka m kụziere gị ebe a, ị nwekwa ike tụpụ ya. If there's anything you want me to teach, any particular thing about Igbo culture, you can drop it in the comment section. Okay, so I'm going to leave it here. Daalụ rinne ka ọ dị oge ọzọ.